Okay, I not support so why. Only the on my hug mere must di so any dim bia gwa hug mere mu oh ya ga me but me on my own part I must support choir. Okay, can you get within a family? Ya na nwoke bia lụọ gị ka ihe ga-emere nwoke na ezinụlọ ịbara n'ime ya ka ihe ga contribute there. First of all, I a peace of mind. Secondly, even if na maybe ega na I may change be dinge wete ego nri. Ma bia si up na dimenye ego nri aga me wete ego nri. Onwetukwa ma ewetekwa shikwa nri. Aga me che ya zo ude ụmụaka ama azụkwa my own. Ọ kposhire. Ọ 50-50. Onwe ye nye mmemekwa memekwara ya. Ọ kpọrọ. Otele kumage ya wona nwoke anọghị ka ihe na-eme. Ma nwa mere me nyura. Ese? Nwa mere me nyura. Good. Aka ụta amụ onwe gị n'otele. Sa? Enwe onwe gị aka n'otele mbụ. Olo mba o, chukwu ajụ. Mba. Isele otele gị na WhatsApp mbụ sendera nwoke. No, chukwu ajụ. Mmadụ atara gị. Heji ataghị n'ike ka heji ataghị na wayo. Oh, wayo. Oh, small. Akpa amụ ha vuru evu. Ihe nji gbalaga nke Chijioke amụ ya vuru evu. Hey, the thing na ọnwụ gagara ogwu nsi mba mgbalaga. Chijioke ọwụ. Hey, back ọha. And I like him big one. I like him moderate. Yeah, the moderate. I like him mba. Yes, sir. Okay, heji hafu Chijioke wa amu ugwu. Chineke Bishop akọ ha mgbalaga nwa agbọghọ bịa afro onye nwoke kwesịrị ya lee ụjọ na-atụ m eji anyụ ma ha tamaghị gwogwo na eji m anyụ yes ego enyele mkpu ị na-eti baby ride baby ọ na-afụ m ọfụ choke me baby baby choke Omu genotype oge AA blood group oge O positive aya kpọọ nọmba gị 0081278419 gbarịa ya 0081278419 next person oh yeah next person okay next person right hold on for the make Me unplug now. Agụwa ka m ga-abịa na abịa tara ka m ga-abịa na abịa nwee problem here kemgbe ị pụtara wee mele nwaanyị na nwaanyị mba o ahụ ọ na-eshi ushi nwere ahụ ushi mba ebe ma ushi ị na-anọ n'ifront taa nọrọ straight gị nọ n'akụkụ taa ọ wara ya agba gị ka ịbịakwa ndị ede one side ewu mmụọ iwu ghost iwerele empowerment ma onwe gị n'ihu mejọ sacha onwe gị ihu come closer nwa biko mụrụ anwụ dewe ihu ga ahụ straight ụta dewe ihu ga ahụ na screen ga dewe ihu ga na screen ebe a onye empowerment asị gị bịa nso otu ọ dị ite empowerment onwe Azịza ọ nọghị n'ike mba sir
Aziza no ginike. Sa gịnị bụ azịza? Ejula mi he wa aziza. Ma se nwuru Nwanyi ike hafu aziza. Ma se nwuru Nwanyi ike hafu aziza. Enwele mgbe gị na nwoke no. Ya eti ya aka ma oti ya amụ. Ya si something atụọla ya. Mba o. Mba. Atagidere gị mbụ. Amụ ebute kọpụ n'ike gị. I'm fine. Sa? Onye ahụ mekega noise asị ya chere mmadụ mege interview ya. Meda chere ka m chọọ. Orole ọwụtọ na shi ọwụtọ shawa agada gbachiri ụzọ. Ugbu a ka ọ mara ịza kọlụ. Atagidere gị mbụ tata kọpụ n'ike gị mbụ kọpụ eji aṅụ mmiri. Mba sa, mba. Oke ike ọ gaala gị mbụ. Mba sa. Anaghị osiri ike. Mba sa, ọ dị soft. Akwụkwọ green atụ nwoke ọtagidere gị wee yefufuta akwụkwọ green n'ahụ gị. Ma onwe gị ọmụotu na. Mba sa. Atagidere gị wepụta akwụkwọ green. Mba sa, mba. Nọrọla n'ime abalị nnọọ gị hụ onwe gị na nrọ ebe gị na ụmụ nwaanyị ibe gị na-egwu egwuregwu ma ụmụ okorobịa. Mba. Iji like ndị mpakọ ndị ụmụaka. Young people, young boys. Onye Yahoo nọ a businessman ka onye ka like. Sa businessman. Yahoo person bịa elu gị ga-ekwe. Mba sa. Ị dị afọ ole? Adị m 25. Otele gị ọ dị agba ụfụfụ? Mba sa. Enwele mgbe onye ara hụrụ gị n'okporo ụzọ ya etiwe isi adịghị mma, isi adịghị mma, isi adịghị mma. Mba sa. Mba. Iji anya ahụ n'okporo ụzọ. Sa? Ị gaba n'okporo ụzọ ahụ mkpa gị ji anya ahụ. Yes sir. Gị na nwoke ọ nọrọ na moto mbụ ya ata gị n'ime moto mbụ. Mba. Atala ahụ gị n'okpuru step mbụ. Mba. Ndị na-eji arụ akpati ụzọ ọ tala gị mbụ. Mba sir. Ị mara na nri echi. Very well. Nwoke mere BBL amụ ọ tala gị before. Mba sir, mba. Kwampa na-anọ n'etiti ike nke gị ọ fụọla. Ọ ka nọ ya. Kwampa gị ọ nọ ya. Ofube ka nọ ya. Ọ ka nọ ya. What of ka na-akpọ cotton ke na-anọ n'elu ebe ncha anyụ amamịrị anya pụla nke gị. That butterfly. Na vu cotton ke na-evu cotton anya pụla your own. Mba, nke m ka nọ ya. ihe na-eme ụta feke ka na-eti chei ke ga ọdapụla n'otele. Samam da nwanu. Enwere nke wee ti ga amụ ya etie chei ke ga fọla. Samam da nwan. Eweliwe. Amam. Enwele mgbe etiri ga amụ n'otele ya emewe. Okay, ọ ka nọ ya. Ọ ya nwa ka a na-agwa gị ọ ya owu chai. Ọ ya nwa. Ya ọ nọ tafụla gị gwa m sa tafụla. Mba
Oka no ya. Odafube. Mba, dafube. Na bo be chai dafube no. Dafube. Come on, wapaka nuku, mapingo munamu. Branga bebere makanuku. Wapaka nuku gi. Yaki branga bebere makanuku. Go to the knock and then the tip and a concrete nata. Walk letter lager. Abo. Elenga hana tagage. Nime umulo. Emulo ge kowe emulo ha. Nke ha. I can be with mommy. Umunne go ole. I did 6. HarderNa family unu. Mbasa. Ifent elambo. Na school, na secondary school. Ifent. Na line. Gini ifent rigi. Too much angu. Okay, o ka anwu fent rigi. Omo dara. Inoru kure na imos na afọ nne gị. Mgbe na secondary school infantry, kemgbe ahụ ịfọtara secondary school infantry ele ọzọ. Mba sir, mba. Akwụkwọ ji atọ gị. Mba. Gị na onye akpa amụ ukwu, ọrịala mbụ. Sir? Gị na nwoke akpa amụ ukwu, ọrịala mbụ. Mba o, I like him that thing. Iji aṅa amụ. Iji aṅa amụ, gekwa olu isi ka m kwere. Yes sir. How many minutes ka ị na-anọ na ịṅa amụ? All depending like 2 minutes, 2 or 3 minutes. Atama ga-enye ọla mbụ. Yes sir. Ị ga-enyele mkpu ineti. Baby harder. Genotype oge ogene. AA. Blood group oge. O positive. Aya kpọọ nọmba gị. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bagi. E watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place. Chineka bago. 081 445 604 12. Onye wala kokora gị na phone. Don't go and meet the person. Onye and this serious ya bịa hụ nne gị na nna gị. Kwe na ihe m na-agwa gị. Itiwele baby harder na baby harder. Onye wala kokora gị na phone. Don't go nya bịakwa bi meet ya gị. Kwe na ihe m na-agwa gị na. Thank you.